God have mercy upon us. Hey, Chineke nna ya dị egwu. Ekene dịrị gị. Gee ndị na ebe a. Madam, nye m pure water. Nke jụrụ oyi nne m. Hey! Ya na ụdị mmiri ọkụ a ka na-eme m. Amakwa m na ụdị mmiri ọkụ a ka na-eme o. Chukwu nna ya ka dị egwu. Eziokwu. Nna gịnị megwa? Nna m nke a na-eme ya mmadụ 5 pasta anyị na-akpọlite n'ọnwụ. N'izu anyị fa anyị nọ n'ime ya. Ihe na-ekwu ma eme? Ana m agwa gị nke bụ eziokwu. Mmadụ 5 ọ bụkwa ndị arụ na ya ndị nwụrụ anwụ. Ndị nwụrụ anwụ? Eziokwu ka m na-agwa gị. Mmadụ 5. Enwekwa nsogbu nwe. Inwe nsogbu? Enwe nsogbu. Butere anyị ya na. Ebe ụlọ kụnụ dị? Ụlọ ka anyị dị n'ime ebe a. Na mgbagodo a? Mma kpoje gị na nke pasta anyị gogogogogo. Nwunye nke na-eme mmiri akụ. Ngwa ngote ihe na-egote ga je. Nne nye m pịa wọta, nye m pịa wọta. Gbaa di, nsogbu ga anago. Ọkụkọ onye ị na-eje na nke ya ejesi ọgwụ. N'ala mmiri ga-epụ. Bye bye. Ka. Ihe dịkwa ha n'ebe a, ihe ọbụla egwu problem gọ na. Ọ ebe nchọ. Kaja. Elu ego. Mo bịa n'ụlọ ejigo. Hallelujah. Amen. Ejidere ndị mmadụ. Ọ gị pastọ? Afụrụ m ya na ebe m ji igote mmiri. Ọpụ ka m na-enye testimoni. Ihe ọma Chukwu na-enyere anyị na mmiri. Okay. So gwa m na o nwere problem. Amaghị m problem o nwere. Problem karị. Problem karị. Chineke na ebe ka Chineke nọ. Ngwa gị kịta taa ka m kpọite mmadụ nke 5 n'izu a. Ndị akụkọ m were dead. I raise from dead. Chineke were ụmụ nna nọ n'egwu. Kpọite ha n'ọnwụ. Nna Chineke kedu ihe merie o ji agọziri m agọzita. Otu onye nọ kịta gbode ndị nwa anwụ. Testimony na-akpagharị. Ebe ifu bụ ejesi ọgwụ. Mmiri na iwe. Final say. Ihe na-ekwu ọkwa ndị nwa anwụ. Ọ gbagharị. Ọgbagharị. Bute Chineke nsogbu gị. Ọ ya asọbụ ya. Ebe a ka Chineke nọ. Are you sure? Ebu ya n'afọ ya pụta ụwa. Solution continues. You think say they wise? So. Life not easy for poor people. He shock you. Up, chupia, mudie. Go. Pastor, be there. Ayo. Ano mo lang? Ano? Igbo. Ana wa bua jong. Don't come on. Won't tell this boy. Can you work in a guy? Ije na akwụkwọ nwoke ma chapụta ihe na o nwere ebe mmadụ nwụ na akwụkwọ nsọ mgbe Chineke nkwunye mmadụ ume onye a wee bi ike na ana m eke egwu ume ndụ n'afọ nwoke ma binye n'afọ ọya eji m ike Elijah ji wee je na mmiri Mexico wee na-ekwubi okwu wee na-asị gị ana m ekwunye gị ume ndụ wee na-asị gị na gị bi ite dịka ọkpụ nwere anwụ bifo nye n'aha Jizọs binye binite m na-abịa ite
Boss, ọ dị ka nwoke a ga-ekwusoro ubi. Ka enye ebele ọdụ. Enye ebele ọdụ. Bitezie nna. Is your brother be? Go for bit. Nna biko bite. Ọ dị ka ụna bụ ndị ọrụ Soludo. Ha bụ ndị ọrụ Soludo. This evening you will die. So ndị Soludo continues. Nna bite. Yeah? Did you bring me from Costa Rica? Nancy Begodu. You say O te go nya ọ dị ka o jigo fa. Oluge bọ na. Ọ kwesịrị ịkpọ ite mmadụ 5. Ka ake na aka ibe. Okay, me ka ite afọ. Oge anyị bụ mmadụ 5 ụgwọ ofu ya. Bute na onye a na-agarị ịkpọ na-egwu anyị. Onye a ga-erukwa ọka o. Mmụọ onye ga-go fa. Papa God. O je fa na ebe. Ọgwụgwọ na ebe a na-ekwu ikpo ntego mmadụ ise nwụọ. Bute na onye nke a nọ. Mede miracle. Spirit ya ebe ọ na-eji. Onye isi. Ka iburu onye a na ka iburuziere onye a ka iburu onye eburu pụgo ozugbo. Onye a dịkwa ka ndị chanchan ji o. Ka anyị kwere more time. Bunte na onye ebe bunte mmadụ 5 ozo ofu onye ekwe bunte ka ebe na-emezi. Aha. Na amara m ife onye a na-eme o. Mmụọ onye a ga-go fa. Spirit a ga-go fa. Na bulu na ga waka. Is your brother be? Go for bit.